by 100% Igbo blood. Ima na ebe ha n'obodo ibi iji aka gị gufu onwe gị. Igufugo onwe gị, family gị echefugo gị. If my family gị echefu gị, ị ga-eji aka gị chefu onwe gị. You will count yourself out because CHUKWUMERIJEM. Let's say that the truth. Ndị mana onwe emere video ndị masị ka ọnụ na na-ekweri. Chineke kpọọ gị ọkụ n'elu ụwa imute visa. Mgbe aka ị ga-ahụ na Chineke afọ gị n'anya. God does not give any Igbo man visa. Ị ga na-asị, glory be to God, I have gotten my visa. Taa. Chineke ha mere gị ka ị hafụ inweta visa ahụ hụrụ gị n'anya kara ya nwanyị na-eme ụka ọnụ ọhụ gị na gị ma na-enweta that visa kara ụka ọnụ mma. But you will not understand that. All you put onwe na-asị gị South Africa. My brother, ọmasị gị lee ndị a nọ USA, ndị a nọ USA, they will still attest to that. My brother, English are saying no place like home. Now when you come obodo Igbo, you got dictionary, you got defend there, you defend there, copy here, you copy here, you go area, recite here. That's a child. No English are too big. Go. You got English are saying no place like home. You got that English. It may define. You go here through that room here, through dictionary. You got that English that no place like home. Glory be to God, my visa has come. I praise the Lord. My brother, amago gi, pam. Onya amago gi nwete visa ga. And the worst part, one more tag, can go here face over that. Loneliness is piagi here. Me ma ke sa bancha, motakwa ke sa bancha, ma nwoke ma nwaanyị. Ị ga-agbaka ncha. Ncha wako ọrụ n'obodo Igbo. Hapụ ka anyị nwabịa South Africa na ọtụgodere. Nchawa aka ọrụ, ị ga-amụgodi ga-amụta ka esi awọchi fim arụ ala BF, ị ga-apụta ụta ga practice ka esi amụ ya, mụta ka esi agba ncha. Ya ọ na-enwe ha aka idozie dị aka dozie bụrụ nwaanyị isite ka esi eji aka gị arịa onwe gị. Ị ga-amụta ka esi, in fact, ịgba ncha wụ hobby n'obodo Igbo. Ị ga-amụta ka esi agba ncha si nwoke ma nwaanyị. Loneliness pịa gị, mgbe aka ị ga-afụ isi ahịa gị na-apụta. Ịpụta ụta afọ ya mmemme ka adalụkwa ka sị ka ndị kelee gị visitor na-abịa gị. Onwe na-achọ ga-abịa. Onye ọbụla wee suspect, onye ọbụla na-enye ibe ya enyo. Mana ndị na Nigeria will not understand that. So ichi bi obodo Igbo, let me tell you what you need to do. Ga amụọ ka esi agba ncha asị nwoke. Ị na-agba ncha before, ọwa aka ọrụ na ga-amụta ka esi agba ncha. Isikwa dị maha ka esi asa efere, mụkwa ka esi asa nwaanyị efere, because ọ nwere ike Chineke kpọ gị ọkụ were ego ị ga-akpata n'obodo tinye ikpu nwaanyị. Chineke chọzi kpọ gị ọkụ ibi obodo Igbo were ego gị ahụ ị na-achị ịkpata were tinye ikpu nwaanyị. Ifu that na ịma na obodo Igbo nọ n'ikpu nwaanyị. Mana sị gị onye ejekwele ikpu nwa ọgaranya ọ n'obodo Igbo ka egwu ahụ na wọk. Ibe n'obodo Igbo ifu na ma akwụkwọ ị ga-enweta ma gị nwa na nwoke ịdịgodi ndụ n'ikpu nwaanyị ka a ga-arịnye ya. And Chineke kpọzie ego ọkara ya na-ebiri mma gị. Ifu mgbe ka ị ga-ebe nwa mkpụrụ mmiri, nwa ahịa gwogwotigwo ka ị nwee ike remove that mentality na ị na-ara agadi nwaanyị. Ị ga-amụta ka esi agadi nwaanyị. Ife agadi nwa mmanụ ugwu gana na village, ị ga-amụta ka esi asa ya efere. Because onye ebe a ka a ga-eti akwụkwọ gị. Ụmụ nwoke Igbo anyị nwere kọlchọ, ụmụ nwoke Igbo anyị n'obodo oyibo a na-agba ncha. Mba. Ha egonu, ha ọtọgọ ha agakwa ụgwọ di na nwaanyị. Ha na-eme those things ụka ọnụ. N'ebe ị na-arụ ọrụ host na CHUKWUMERIJEM gị na onwe gị safe ị na-agbakwu ma ncha. Family ka ị gbara ncha wee ọtọ onwe gị. Mba. CHUKWUMERIJEM isokwa agba gị gbada how days ka ị gbara wee ọtọ CHUKWUMERIJEM. akọọla m ekwu. Ụkọnụ chere mgbakwu okwu Mr. Olumide. Let's hear from you. Ana m ekele unu. My brother, ihe ị na-ekwu ka ọnụ ọkwa eziokwu. I remember in those days I nọ Malaysia. Ebe 2000 anyị gara Malaysia mgbe Malaysia na-ewuru long time ago. Nwanne ịgwa gị eziokwu. Apartment I rentara, I dị 4 bi na the apartment. Nwanne apụtakwara m one day nọrọ na the apartment na living room. Chekwa na my guys ndị mụ na ha bi na ụmụ nwa ka ha bụ lakpuo. Ma nọ na sitting room na-echekwa ka ha pụtasịa ka hụrụ nwa ha bụ. Ama m nọ mmadụ ife agbaga ncha na-asa atụ. Ndị Igbo kọ ndị mba. Ndị Igbo kọ ndị mba. Ndị Igbo ụkọọrụ anaghị asị, ụkọọrụ kwuru eziokwu, ihe ụkọọrụ mere ebe echeta datin. O mere ebe ara ebe ara datin. Nwanne ma na-echeta ka nle ụdị nwa dis guy si gara aga buru n'abalị. Nwanne ọzị mgbe a pụtasịrị nwata nwanne ka ekpere nwa ya sị nwanne na nhapụ ihe ahụ. Mgbe mbeze bịa achọ ụtụma ọfụma onye kọzapụtasị nwanne na nhapụkwa ahụ. Ihe nọrọkwa ebe a kọnchi ga-atagbukwa gị nọ ncha ka hapụ ọgbaga ihe a na-eti ha Chineke be eti aka n'isi.
Mati, hey, Chilekebe. I think easy. But Chukwumerije, ịgwaga eziokwu, onwe onye agbiri sugar n'ọnụ ya agbufu ya. Most of us nọ here onwe nke n'ala Nigeria. Ịgwaga eziokwu. Most of us nọ here onwe nke n'ala many of us tụrụ atọ. Nna Chineke, m ka na-enyogodo myself, ama m ma m osokwara ndị tụrụ atọ self because nwanne obodo a nwere so many things. One life is a little bit easier here. One electricity day, ọkụ dị, ezigbo mmiri dị, ị na-aṅụ ezigbo mmiri, ị na-aṅụ ezigbo beer, ị na-aṅụ ezigbo whiskey. Ịghọtara? Ịhụcha all those good things here ga-abịa lawa na Nigeria. Ahụ na bụ ndị decide na ha na-aga ịla. Old men who decide ndị na-eruola ebe 70, 60 decide ya na ha na-ala Nigeria. Ha decide ya la ruo na Nigeria. Nwanne one year ka ha nọrọ a na-akpọzi na phone na ha nwụọna. They don't die. O nwere ike iwe onye na-enwe hypertension here, high blood pressure, ya na-enwe sugar issue here, ya alawa burukwa n'obi n'oruo ụdị ọgwụ ahụ ndị ọcha na-enye ya ọ na-aṅụ ebe awụ ezigbo ọgwụ ọ ga na-emezi ya dete na adị ya mma. Ya eruzie na Nigeria, nwanne ndị achị iwe ya chọkụ ya ṅụwa chọkụ, nwoke mmadụ anwụfuoro wee dị ya. It happen, you know. So ahụchakwala m guys decide na ha akpatala ego na ha chọrọ ịla, ha ruo Nigeria nọ 2 years ga-ahụkwa ya here. They will come back again. Ịjụ ha nwanne echiche melala ha sịgị mba nwanne na ihe ha hụrụ na mpata na ha lọtaziela final. Did it happen? Chukwumerije, onweghị onye agbiri sugar n'ọnụ ya agbufu ya. Ma ndị nọ Europe, even most African country ka Nigeria mma by 100 times. O nwere most African country ọkụ na-anaghị anyụ anyụ. Yes, they did. O nwere most African country ọkụ na-tap mmiri na-agba ezigbo mmiri ha dị well filtered. Nigeria, mmiri ọka na-agba na Nigeria enwere tap water na Nigeria, akwa borehole ka enwere. Onye ruo ụlọ ya agbapụ borehole, the day earthquake ga-echeta ha ka ha ga-aghọta ije. The day earthquake ga-echeta Nigeria. Ụdị ị ga-ahụ somebody ya onye nke arụ ebe onye nke arụ ebe a. The whole 10 houses nọ na street gbapụchara borehole. Ha gbapụchara borehole. Ịghọta? So Chukwumerije, ịgwaga eziokwu, onweghị onye na-alanụ ihe o kwuru wee eziokwu. Nobody is going. Na onye sị gị na ọ na-ala ngwa ya pụta online ya abịa kwuo ya. Ọnwa onye ga-alanụ. Anyị niile na ebe a gụwa my body lagaghị hapụ ihe a ọ maka na ị nọ online. Ibido ọ bụrụ na nwunye gị na ebe ahụ sef ọ ga-agbakasịrị gị ahụ. Ọ ga-apụta gị mba. Ọ ga-asị gị họle ekwukwuru ụdị ya na họle akọkwala datin. It happen. You know? So that's it. My brother, ala bekee dị mma. Ọ dị mma. But ọwụ echefukwala ebe isi bịa. Most of us echefuchakwala onwe anyị here. Ịnọtụkwa ga gbara ụlọ lọta. But ọ bụrụzie nke ịlasịga biri final Chukwumerije mba. Otu a m nọ na Aike ana-ama ala Nigeria ga-ebi final. Ana-ama aga ebi final. M nwere ike ị na-aga na-alọta. But ị gaga biri ebi na Nigeria anofidu a. M ga-emeli ya. Ịghọta? Because the system is no more the same. Nwanne otu ga aka mmadụ pụrụ na otu ga aka mmadụ pụrụ. The system gị na system a abụrụzi the same. Ọ bụghịzi the same. So the best thing wụ na-agbaru ịgbaruo ga alọta ịchọ ga kpọrọ ụmụ gị kpọga di ya for vacation ha nọtụkwa unu alachịkwa back. But ọ bụrụ nke ịkpakụrụ kpọrọ ma nwunye gị ma ụmụ gị gaa biri na Nigeria, my brother, is not easy. Onye mere ya bịa kwuo. Ahụbeghị m onye mere ya before. I dey hear am. I never see who do it before.
Yeah, but ịgwakwa gị eziokwu, ala bekee anyị hụrụ anyị nọ here, ọ dịkwa easy here. Onye sịkwa na ọ dị easy ya bịa try ya. Ọ dịghị easy here. It's difficult here. Only ụgwọ ụlọ and the taxes ị na-akwụ here alone. Even ụgwọ ụlọ ị na-akwụ every month here, we hear somebody na-akwụ na Nigeria for 2 years. Yes. Ụgwọ ụlọ ị na-akwụ every month, monthly ka a na-akwụ ụgwọ ụlọ n'ala bekee. Ọ ihe somebody na-akwụ na 2 years na Nigeria. Ka ihe na only taxes alone, my insurance, ma ndị nwere moto, insurance, ma car insurance, ma car note, ma Jesus Christ. One ihe na-akwụ akwụ ka nkụ here. All the 2 months. Some people na-aga kwụcha ụgwọ ọnụ niile ha gbara aka. But onye ị ga-ahụ onye a na-akwụkwọ ihe niile a, somebody nọ na Nigeria na-acha ya ọkụ. Chairman send me $150. Chairman $50. Chairman send them ego now. Ị chọkwana ma chairman ahụ ma ojide money. Some people na-akwụcha bill here gbara aka. Some people na-akwụcha bill na America gbara aka, mana UK gbara aka, mana Australia gbara aka. Ọ dịghị easy here. But ndị nọ na Nigeria anaghị ekweta. Ha ịkpa ha kara ọnụ ha sị gị ala bekee ala bekee ala bekee ala. It's not easy. It's not easy. So ọ na-adị mma otu a na-emekwa ka ha mara na ọ dịghị easy. Onye ya ozuru ike ego ma inye gị ya ga-aghọ number 1 enemy ya. Ọ bịazie ya na-akọtọ aha gị leenụ this man aka gọm eri ịghọtara akpọwa gị leenụ since ọ gara ala bekee onwe ihe o mere achieve aka gọm. Even some people ga-emecha sị gị nna kedu ụdị ala bekee iberibe nke nọ ka ọ bụrụ na o siri ike dị ya lọta make we go now. They go tell you come back make we go. Yes sir. Somebody don't tell me say my brother no be America Chai no be America na m nye 6 months na ọ ga-evuru ego la. The same person ka m hụrụ na Walmart ma ji nwanne ole ewe ya sị my brother ga-aghọta. That's the one leg aghọta. Ịghọtara. Mgbe ọ nọ Nigeria ọ sị mụ nwanne na m hapụ ihe m na-akọ na m hapụ ya na m nye 6 months na ọ bịa America. Chai nwanne na obi Kubana wụ na obere nwa na akwa the same person ka m hụrụ na Walmart ma ji nwanne ole ewe afọ na ya sị nwanne na kọrọ ya ọfụma na ọghọtaghị na nlezie ya na nsị ya ngwanụ welcome to America. It's not easy. Ọ dịghị easy.